Ele ya nso bugu mbole mushi ka chọgị na your own department nweta gị nke nọ. Onye akpọrọ oku na kitchen, ọ kwesịrị mgbe ọla akpọrọ oku gị za na kitchen. Gị na-epigharị kitchen na latrine gị pịa ebe ebe otule agaghị anọ gị ofu ebe n'ihe ewu nsogbu. What is your own problems? Ọ wụrụ na ya go. Ikwuchala. No, sagodu m ajụjụ m jụrụ gị, ikwuchala. Ka ihe gbasara gị n'ebe m na-aga na ebe m nọ, ka ka o si gbasa gị? Imo. Ị ga-arụ nke gị ruo nke m. Ọ ga-eru nke gị ma ruo nke m. Why you won't use your blues spoil my reggae? Ka ihe gbasara gị na my affairs in this hotel? Gwa m ya. Ka ihe mere you join maybe my affairs in this hotel? Gị maka m na-ajụ. What is your problem? Sorry. Ebere m emegbu ole nke. Maka m na-elega anya ka gị na-eme ka nwa ọrụ. I am ashamed of you. Ihe gbasara akpọrọ gị Chioma gị na-ata. Ihe kpọrọ gị Chioma Davido onyere gị assurance. Onyere gị assurance. Ụmụazị ibe gị akpọrọ Chioma. Ọ bụ ndị azụrịkara. Ziga ha moto a na-ere ha many million naira. About 40 or 48 million. Asịga ha. Enyere gị ọrụ na hotel. Mana gị bịara na-arụkọsị ọrụ. Ya adịghị ka agaghị m eka gị ụta. I cannot blame you. Rather, all royal billion ka m blame. Lecha anya na certificate nwa anọjarị ka gị wee gị n'ọrụ. Ọ wa anyị nwawo ndị ewu qualifiers, ndị digital, ndị sọkas, ndị electricity na ndị transformer. Anyị nwere ihe na-akpọ digitality in digitals. Ọ wa anyị nwawo ndị akpụrụ okwu. Ndị nwere afọ ma na ịrụ ọrụ na royal billion hotel. Ọjị ọ ebe anyị kwụsa gaa department m ngwa ụlọ m hichiri ụlọ oche nwere kọstọma ga-abịa smell ọ any dem order ma lelee n'ugwu tigị na kitchen ị gịda n'otu ebe gị ebe gị na-agbarị ka oke ọkụkọ bụrụ na akwa kpụrụkpụrụkpụrụkpụrụ because ị dị brief gị na-ebrief arị around then you Chioma ịtaga ahụhụ o maka na mụ na gị bịara na-arụkọ na Royal Billion Hotel o ya nyere gị ikikere ịgwa m okwu Imo legotu gị Imo, take a good look at me. Imo, atara m gị maka na mụ na gị bịara na-arụ ọrụ na Royal Billion Hotel. Ọ dịghị ka ime ga-arrive, but don't worry. M ga-ashọkụ gị na Davido nyere Chioma assurance. Onwe assurance karịrị ebe a m na-arụ. Ihe m gwara gị, mana kwefọ gị, m ga-ada gị ya. M ga-eme gị ọgwụ mmechaa gị ịma na gị na Chioma mekọrọ ihe. Gị daa m ya na-eshie gị ya. Leka oyi maka mkpọkọrọ ihe ibu n'azụ. Achịgara gị nwa nruru ọchị riri ka ọchị nwa mbe. Gịnị emere m ọchị gị ọ karịrị ọchị m. Look at my own ọchị. Kọpụgodị ihe anwụrụ anwụ. Ị ga-eji gị ga-akụ. Ebiri m gị aka n'ọchị. Akịrị m ya na ha ji akagara m aka n'ogwu. Ide aṅamatị na m were aka m na-eji anata oriri nsọ n'ụlọ chọọchị were eri ige na ashịgo. M kwesịrị ụgwa ga were aka m baa ige na bitoolu for 2 years. Ọ ga-anọ n'ime bitoolu because of jams and joy. Yeah, you will be called my selling point. Akụkọ na selling point na etiri gị na-azụ gị na-aṅụ onye nke gị ihe na-azụ ọkpọla akwụkwọ. Ụmụachi bebi bụ selling point n'ihu ya na pointed nose. Gị bụrụ ihe nwa bebi dali bebi megụ ntị gị oke gị na-aṅụ iri gị onye kọlịkọlị. Nsogbu adịrọ m ga-agwa gị na onye kọlịkọlị ka gị mma ọ kwefuru gị m ga-ashọkụ gị ka hapụ na ebe a na-waste my time my precious strength m ga-eji wee shie ihe ka ihe a gwara gị Pete, what is your order? Let me go and prepare the food. Prepare. Make on akashireze non. As if nima hig because ga customer no na block G. Also go jikwale ani. Jikwale ha kpọrọ vegetable vegetable sauce ya na vegetable rice. Prepare ya hamburger be sheji. Na ga bugre. Ataro me good. Vegetable sauce and vegetable. You can't even pronounce what they ask you to bring. Ordinary vegetable. So customer nyere order. My customer brag. You can't even pronounce it well. Manam Imo give me pon as in reply yan brag. Isn't it? Mana ordinary order you can't even pronounce it properly. That's wrong. Nyem tarawu. Royal Billion mere gị employ here kam tara. Mana nsogbu adị ọkwa ihe oge agbacha ọsọ agụọ mmanya ka eru m ọnụ so that nchicha ka mburu ya gabugara ya ka iburu onye gabugara onye mmiri shiri gabugara ya ndụ mbụ eburukwa ha ka ozu bukpo oge na arụ ma ụmụ agbara burukwa gị ote efurukwa ha gị ofu buru ka offering boss bukpo oge n'ime nga wara na agba gị ṅụrụ I damn you enwe ihe gị n'isi ka m sị gị sieni asị gị na asị gị bute sieni bi mụ ma gabuge ọ dị emere m ya n'aka emere ya n'aka gị. The order is ordered on my hand, or the ordered in your hand.
Calm you. Like seriously? Like wow. Like seriously? Like deal. Like damn me. Like damn you. Muna kike me. Quifu. Muna kike me na hotel la. I'm watching with 3D cameras. Don't worry. Don't worry. Mecha ihe. Iga mana choma mereke. Iga mana choma metroga ka ya denso. Don't worry. Chioma. Asị m mgbe ọla gị le manya gị letuo m anya. That means ịhụ na anụ m ịhụ na ọtọ m hụ everything. So Chioma bụ onye na m ga-ekpere bọọlụ m ga-ekpere na-ata aka ebe m nọ. Enwe onye na-enyo gị, enwe onye. So Chioma bụ na m na-anyụshi gị na-enyo m. M nọ na bedroom na-anyụshi ote m nọkwana nga m na-achịrị nwashi m. Na-anụ kịrịkịrị na kii. Ọ gị na-ewepụ kii enyo m. Chioma inyoro na nsogbu. Nna kachukwu inyoro n'ihe ga-egbu gị nọ. Kwe hụrụ ọtọ m na inyoro. Mama enyoro gị ote enyo ka shia gị ote enyo bago ka ịkpọ basket. Know me, I know you. No vessel. Maka ọ m ihe onyinyo lekwe gị. Maka chukwa m enyo ka shi gị ote enyo bago. Nyo gote m nyopụtara gị ụwa. Ọkwa ihe onyinyo ka anyị nyobezie. Ka anyị nyobe. Anyị ga-enyokwa ya. Korimbet. Ya. Anyị ga-enyo. Anyị nyocha. Ụwa gị ọzọ ga-hapụ inyo ya. Okay, ịchọrọ ime m ka nda. Okay, ihe ọ bụga ọ ga-erere gị. Nkatara na-ada ha gụma. Ọ mmehie gị na-akwatu gị. Ọ bụ na aka gị the righteousness, you wouldn't have fallen. Ọ bụ mmehie gị kwaturu gị. Anụ ọhịa. When I go to Royal Billion Bureau, I thank God for this hotel, sir. If not, any heavy because I'm on your radota. I want them quality. High certificate. Who not them qualify to work as a cleaner. Who love la me who don't want customer pattern. No she. No! When I get sharing that, we go behind in that galaxy. You know, so can they let you Batang. Dịka m gwara gị na mbụ, nwe na ha n'ihe ọ bụla ị chọrọ. Don't delay ịkpọ m. Nye m nọ nga ahụ inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka, inyere ndị ogbenye aka, inyere ndị mmadụ aka ahịa awakpụkpọ oke akpọrọ m akpọ. Nwe ha n'otu o siri gọrọ gị ma ọ nwe otu isiri nwe oji ị ga-eji. Pestom me London. Yes, ọ bụrụ na otu abalị na ugba gị kọbụ were duve onwe m. Ya adịghị ka oyi ime mkpụrụ obi ọ na-abịa atọ m. Ya adịghị ka ọwụ ka ga-enwe ihe otu mmadụ ga-echi otu gbakala logo ma ọwụ mmadụ ịnọ within you ya bụ gị doru mụnwa nọkwa n'ote ebe edina na-anọgị nọ ya ọgụda abacha na ngwa ya dị ka m nọrọkwa n'ote lewe anya ebe ha gị na-edo ha na m ụdị savis ọbụla ere nda m ya onye ejiri kpọ m ka ọkwa ihe m nwa aja arụ aja onye m ọgwụ ihe mgbu onye ọbụla bịara nga ha nkwana m lewe m n'ole ha asị m ya sofon saa na amanwụ na aha m ga-aza aza ihe ọgbọbụla na-akpọ m ya sofon mmeche njiji Imo zawa ya sofon. Biko, o nwere ihe m chọrọ imere m. Lemon nwere ebe ị ga-egotecha ụmụ kukumba ya na banana ndị agbara okpokoro. Mba. Ebe kukumba akwụkwọ na-ebukwala gị nga ihe tarịa egbu ahịhịa dị na gị ilokwasa kukumba na banana fruit ọ sakwa afọ ma erifee ya ofe. Imo, nwodo o si gbasa gị. Nwoke a jụrụ gị gaa gotere m kukumba ya na ọkwanụ banana ka ọ bụla ya hụrụ. Bụ ya wụrụkwa ndị gbara agba. Kwando ukwu? Ndị dị oke gbara agba. Ọkwanụ banana kere. Ke gbara dị mba. Nwaanyị ụmụaka naanị. Banana ya mgbe ọha n'ogologo. Mgbe m na-abụ ọsọ ga o. Agwa ị nụkwara ihe ma ọ kwuo ihe ọzọ gị kwuo ihe ọzọ. Asị m kukumba. Kukumba. Mgbe ihe ego ma m bịa o.
ndị a na ndị mmadụ ọchị. Ihe ị chọrọ anyị ga-enye gị ya. Ịchọ mmanya anyị enye gị mmanya. Ịchọkwa udo ha enye gị udo. Ịchọ kukumba anyị azụtara gị ya. Ịchọkwa ọgbaghara ha enye gị ya. Ọgbaghara ka eji mara anyị yo. Anyị dị n'ụdị n'ụdị. You can never predict us. Anyị na-enyekwa udo. Ludo, lei kan gabra. Esa gabra, uri ndị mmụọ. Chiri ba uri ke ọ daga uri mmanụ isi zuru oke ga-agba. Ọ daga ka nga nwa mkpi gbaga egwu. Nsọ ọwụnụ. Ndị eluigwe bịa kpughere m sị m ga-aga ntị. M ga ntị nnukwu uri ahụ. Sị mba ọnya awụ dimọ. Ọnya awụ ọgba nje. Uri agụrụ nga ma chi agụọ ya n'isi. Nweshikite n'ụra. Na-agbakwanụ sị mventure m in gaga. Ilima. Ilima m. Isablaga. Blaga. Smagla. Agla. Chọkwara ịrụ ndụ. Ngwana blaga. Blaga. Isablaga. Blaga. Maka asị gbagbuole m. Asịkụrụkwe mmiri ọkụ dị elu gbuole m. Ya ụdị uri ọma nwatakịrị gaga isi m agakwa. Maka Chineke m ga-abaga n'ụlọ taa ka m ihe siri elu. Ka ọ bụrụ nwampi ọ ka m shie m nwampi. Damn you! Hey, nwoke agụọ n'ihe n'ọnụ. Ihe nwampi ama Igbo. Nwampi gbara dị mgbe ụdị. Hey! After all, akwụkwọ nsọ kwuru ezigbo. I am standing at the door of your heart, knocking. Whosoever that opens,
Gị baga soro onye ọwụrụ enyi. Akwa na onye ebe gị ya awa akwa mbatara. Baby, come. Onye nzọpụta. Ya ka ịzọpụta m. Ị nọ gị ka mgbe ị nọ nke mmadụ na ị ga-akpọ m ya weta akụkụ mba dị ihe m ga-eri. Ebe! Hey! Nwa ka ị ka ala mkpa. Ihe kwesịrị ịgbagbo owo lụrụ ihe lụrụ kukumba maka Chineke. Gị bute poolu ọkụ eletrik ha ote wee bịa onwe gị n'ime ote na-ewe wekiri iwegbu onwe m. Wanda m sịkwa onye na-eti ihe eke andụ mmụọ ụfọdụ gị onye ọnwụ ụmụ agbara agbakọrọ ha aka na-akụgbu onye amamsị ihe otiti gosi ebe gafee ụzọ oke dọke pụta aka echi na-akwụ ya dị ka nga mmanụ nwụrụ ịmakwa ihe itiri taa ya bụ ihe ukwu ha ga-abacha gị n'ime ihe ga-agụgwa ndị mepa chie ha gwanị poolu ọkụ nye na na striti ha tii sekuriti maka ote m chịrị nwụgọ ijiri ego ịlakarachi poolu ọkụ niile ote wee jụọ ya onwe gị n'ime ote rọ gị eri onwe gị senkịrị eri onwe gị bọnkịrị ịla ala n'iyi maka Chineke kweghụrụ ihe mere nga ata maka ihe mere nga ata ala ga ala ụmụ okorobịa nnọọ na-aga nwoke ụkwa na-anya ya anụ nya gị hụrụ ụtọ m ga-eri nye kukumba nkịtị ka inye m ego m ga-zụtara gị ahachi igwe ka ị ga na-akpụpụ onwe m mmejiri nwanyị imega yọm maka Chineke gị yọm mmiri kwasara gị elu maka agwọdọ ọbara gị kpọ mbaska ọmụna maka biko ana m nka ịmụtụ mmaga gbagburu ihe ịnwere mmaga gbagburu ihe na-agbago ọgbọbịa ma ha ka gị nọ gị were nwa gị tụsara kukumba nri ga-ewe ga-asọ gị ma gị nụkwa ụnụ nwa ụmụ nwaanyị ụnụ ka ala mba ụmụ nwaanyị aja agbụla ọnụ nwatakịrị nọ n'ọnụ nga m nọ nga na-eti sa ya n'ihi m akwụ ihe eke m gafere na-akwụ mmemme na-akwụ zụzụzụzụ sarịwo mgbe m ọdụm na-aga anọwahụrụ res emega ha resli sa ihe na-akwụ nga ọwụnụ mbịa katacha ya na-akwụ mmemme ya na-akwụ ya dị ka nga a na-alụ agha ekomọkụ ere aka ndị iran nsị mbụ ihe agada makwa m dima dede na kokom Ọtacha ya ọtafuru otu. ihe ọfụrọnụ kukumba na ọfụrọnụ onye bi maka chukwu mbata nga m ji gbuo ogu mbata nga m ngwuri ihe oke m bie ego bie gị once gị nwa one time ihe ọ bụ ihe aha nga ka gba obiọma ha ote nwa ọma Chineke kekpọrọ ọma ga-etu dị ote m na ugbu na ote oyi na-ata ya kpọ m bịa jikọla gị ya gazịrị mkpụrụ osisi Adam tara n'osisi n'ogige idem were ya ote were otu ụkwụ elu we m ya ewe tipe otiti mezo ya abụọ si ka nnela unu mebiela ụwa dedo Hello. Bigra ngwa. ọwụdụ mbi ọka ịgara aka ịga Ebe ndị ị ga-aga na cucumber plantation book oye down so no cross no trespass na nigga nwe ka egwe ya ma ọwa ọgede go na plantation ogede book oye down do not trespass ebe ụmụ nwoke na-anọ wọdụ gị were ọkpa ọgede anwụ bele m ke wo dede ya de wo kosona ya wụ ihe a wokoso ya okoso ba mi me gesi kosi masi kosi okoso ba mi me gị so kosi masị kosi akwa ye tigele he n'ọwụ ngwa ya kwụwa okoso ba gị ime ebe tipe otiti nwaka dịka ala mba Babe, please, can you play matured here? Can we play manu? Also, I na-abụ anyị bịa play ya mature n'elu anyị were mwekiri we maka chukwu mbata ngwa ihe m ga-eji ihe ebigbo ogo gị nwa one time mmege bata n'ụlọ wọdụ ọnwụ ezogo ka a ga-ebupụta ịnụkwa m nọ What is all this shit? Don't I have the right to do whatever I want to do in my room?
Are you a fool? Bitch. Don't wear us bitch. Ịkpọkwara m harlot, Chineke kpọkwa gị ọkụ. Chineke riele shemachi. Adị nji na-agụta gbara mụrụ gị nke amede na akụkụ enweghị m ike ịgbagharịa. Ekele dịrị Chineke ma ewu dị ya.